Chief Jowizaza'S Okafọ bụ onye abụ onye nwe Jesco Oil. O wepụrụ na izu ụka gara aga dị m ka ruo n'abalị 11 kịta ọ na-achụzi izu ụka na-abụ ya bụ oke mmadụ nọ n'aka ndị ntọ wee na ha ayọ Chukwu na-achọ etu a ga-esi mee ka ọ pụta maka na okenye dịka ya ekwesịghịzi ka a na-enye ya ụdị ahụhụ ahụ ọ kachasị onye nọrọ n'ụdị ọnọdụ ahụ. Mana anyị mechiri ọnụ na nke ahụ maka na ihe ntọ ote na ihe ntọ bidoro ihe ọ bụghị tata ka o bidoro ọ bụghịzi akụkọ na-atọrọ mmadụ na-abụghị na etu ahụ bụ onye ama ama. Mana ihe anyị chọrọ itinye ọnụ bụ na nwa ya nwaanyị adị ya nwaanyị pụtara wee kwuo na ndị a ibe tọrọ nna ha bụ maka okomoko ndụ mpako ndụ gagayaga nwanne ya nwoke akpọrọ Jowizaza'S na-ebi online. Maka na ọ bụrụ na apụta na ya bụ nwoke buru n'ụzọ tipịa akụ nna ha nke bụ na emekọtara ihe a ga-eme ya wee wepụ ya dịka dairektọ n'ụlọ ọrụ papa ya wee na-akwụzi ya ụgwọ ọnwa n'ọnwa ọnwa niile enye ya $1,000,000 dịka ụgwọ ọnwa. Na ya bụ nwa amadi wee gaa kwote ndị ntọ na a ga-akwụ ha 700 million. Ndị ntọ wee sị na ọ dịkwa ka ya bụ ihe ka dị ọ kafọrọ ebe ya bụ ihe sipụta wee bunye ya bụrụzie 1.5 billion. Bilibili a na-akpọ na nna ha ka ji ụgwọ 40 billion o ji ndị bank na ọ na-abụghị na onye bụ nwa amadi gara mee ome ka ọzọ dị ọ dị ka gasị na ego akarịkasị na ego ahụ adịghịkwanụ. Mana nsogbu bụ na ọ bụghịzi ndị ntọ ka a ga-akọrọ ya bụ akụkọ maka na ọ bụrụ na ị na-anya etu o si dị tata na ha ekwenyego na ebe ọ bụ na ọ dara etu a mba ka a napụta ndị a ihe. A chọrọ inebe ya anya ma akụkụ aka ekpe ma akụkụ aka nne ma n'ihu ma n'azụ nke ya bụ ntọ atọrọ High Chief Eze Okafọ. Epetike bụ onye otu mụ na ya nọ n'ụbọchị tata nwesị Epetike ndị Igbo Epetike nnọọ Epetike ọ dị m ka ya bụ ihe jiri ya ahụ oyi. Ka ihe nwere ikwu ka anyị bidogoro na ntọ atọrọ Jowizaza'S ka anyị bido n'ihe gbasara nchekwa ndụ ndị mmadụ. Anyị nụrụ na ọkpọghọ ndị uwe ojii na-echi ega mgbe ahụ maka na ọ na-ekpe ekpere na onye nọ n'ihu Chineke nidizi extra protection ndị a wee bịa tọrịa. Now ihe gbasara nchekwa ndị mmadụ kedu etu ọ dị kedu ihe maka anyị che na ya bụ ihe a na eme ha na okịta ka ọ ka na-agbanite tinye ọnụ Epetike. Ndị bụ ekene m ya this Jesco Oil Chief Jowizaza'S Okafọ eji Jesco wee mara philanthropist to the core ana ọ na-enyere ndị mmadụ aka hinne mana be ha mana ebe abụrụ be ha and at his age ndị ntọ ka nna ayọ biko chekienu ọ bụ na ihe abụ nna gị ka ọ bụ ebe na achụkwa na ego a mana ka a na-ekwanye ego ugwu. This man onye nwere ego o nwere ife ọ na-aya gasị ma BP ma ogwugwu ero dị ya na tupu eruo ebe ahụ nwere ụmụ ihe a na-ekotecha ya. So ọ bụrụ na otu ndobe kịta nwoke a ọnọgo 11 days ọ bụrụ na hapụgode tata trauma ya aga this man n'ahụ emechisi na igbu mmadụ nnenu ọ na-adị mma ihe na-ekirikwa n'ugbo anyị Igbo maka odobe anyị nkịta na ọ bụrụ ndị Fulani na-achụ anyị na ọ bụrụ ndị Hausa na-achụ anyị na ọkwa anyị na-achụ onwe anyị. Then gọvanọ na-achị Anambra steeti biko nata n'ebe ijeru na Canada na ike iti ọnụ n'ife anụ ọ nọ Canada o jee Canada kemgbe emudere o so ndị City Boys ọsọ jebe Canada. City Boys mara ndị APC ka o so jebe whatever amazi version ka ọ bụ nata ka iti ọnụ n'ife a o nwere ka ọ dị negodo agadi nwoke ana this man na-eweta ego security na Anambra steeti ọ na-eme everything ka arịchọ na Anambra dị secured. N'ezie n'anya amụrụ m ebe asụsụ ebe ihe na-eme esi mana o nwere ka ọ dị maka na o doro anya dat na ife a n'ebe na dara nkịtị ka na ndị na-echi ma na o jere weta ihe a ọ na ife na-eme ọgbara aka so unu na-enu mmasị biko ndị ji enu
wee na obi Chineke nụrụ gịnị ka a na-achụ dị n'ego a ahụ one ka anyị adị wee rie ego a biko si wetara ka hapụ agadi nwoke aka nụ ọ bụ na ọ yi younger boy asị na ya nwere ike mana agadi nwoke a ama mbụ pensa ọma mbụ nwere trauma a na-ezigbo mmadụ ka ọ bụkwu ọ bụ na-ajọ mmadụ asịzi wetara nke ka erie biko obi unu tanata wetuo n'obi wetuo n'obi epechego mana esiri ha nwee obi Chineke ọ ndị ntọ ka ị na-asị nwee obi Chineke ha nwekwara obi Chineke ife ndị a na-uzu ya mara ọfa because most of ndị na-eme ihe a gị na ha fụrụ nwe ka ọ bụ na o nwere nke last week ọzọ a sị na ụkọchukwu na CMS na Jos n'ugwu asa obodo jere connive ka ndị ntọ je tọrọ nwunye bishọp so ife ụkọchukwu ahụ ọ bụ na ozu akara nke otoli nsọ kwụ ya emeghe ọnụ meghe aka si wee gị na onye nsọ mana nke nna ama ha nke a si ma ọ bụ na mfụ ha na mama mmata amaghaji m onye na maka etu a na-ene ya anya kịta na egwu atọ akwụkwọ na mweda ma okwu anyị kwuru kịta na ọ gbakwara mkpe amaghaji m ị na-afụ ifu ndị ọjọọ ya wee hafa na-aga ọ bụ ndị ọ na-abụrụ mfụ amara ndị abụrụ ndị ihe na-afụ asị na ihu bụrụ dịka ohi most of ndị efu na-eme ha ọ dị ka mgbe Evans nọ ife Evans ya sị na onye bụ even nọ na-ewe pen mmadụ ya ekwe most of them na-adị too quiet do God sent like dịka ụkọchukwu dịka o nwere kịta ike ịbata ọsị ndị ewe n'iwe nwanne m onye mere ụgha ahụ nga matụrụ ya ị na-asị abasị tupu ụzọ gba gị ọ dịrị gị mma ya mụ na onye ahụ nne because most of them na-adị this deadly ya bụrụ ndị a ị na-afụ maka ndị ịfụ gaga gị na-akụ ọkpọ onye ọbụla mmadụ gị osebana mana ndị a na-ewu ụdị obi a na-adịchachacha nwayọọ ha nwere ike sef ofichi unu ụka ọza ọta ọza mbala ezi ife niile ọ na-eme God bless you ọ ndị ahụ na-adị too deadly ọ bụkwa ha niile maka ama m na adị m nwayọọ and adịghị m deadly adị m nwayọọ ụdị anyị na-ekwu kịta na ị na-eme anyị ga-aba na adị m Chineke and adịghị m deadly mana epeti ka ị hapụrụ m ọkwa mbekwuru ọgwụ now anyị na-enenye anya n'ihe gbasara ojiji eji ya bụ nwoke security ana Igbo echere na ọ dịwago mma ọ dịzị ka a ga-asị na ha na ọ kachasị ijide ụdị mmadụ dị etu ahụ na Anambra steeti ka ihe nwere ịgwa gọvanọ ka nọ Canada mana ọ nata ọ ga-afụ vidio enwere ndị atọrọ n'ụlọ ụka mbọsị a n'Enugu a wee na-eto gọvanọ Mba na-emere ozugbo wee jide ndị ahụ anụ ndị ejidekwa ndị Fulani ọ bụkwa ihe na ndị nke akwa ndị Fulani ka ejidere ndị bịara tọrọ ha maka iruo na mpaghara ebe ahụ ọhịa juru ọfụma anyị na-agafekwa ndị polisi nọkwa n'okporo ụzọ na-anachakwa ụmụ ihe mma ha na-ana so gọvanọ wee gbaa mbọ due to the structures atinyere iji wee jide ndị a wee jide ya mana nke bụ na Anambra steeti enweghị ike inwe strong security ebe ọ bụ na ndị ga-eweta ya bụ ego nọ stronger security jụọ m ka m jụọ onye John Soludon ịmana ihe a bụ propaganda gọọmenti bịa sị gị na kịta na ichefugodo akpa ego gị na streeti ichighazi ibe bụrụkwa ihe a bụ gọọmenti propaganda kịta this one alone onye a na-ekwu so na ọ na-contribute serious money na security Anambra steeti ka ebe uru on 11 days amabeghị ebe spasa dobere ọdụ so that will now answer your question Anambra onwe security ka ọ dị porous. Okay, ngwa ka anyị ga na nke ihe mere anyị ji ka anyị tinye ọnụ. Okay. Onye mụtara Jowizaza'S. Maka ya bụ ihe ịma na mgbe ụfọdụ ọ bụrụ na ikuku kwuo etu a mara na fada sị yi trouser. Yeah. Urukwa ugbu ọtụtụ ndị mmadụ na-afụ ya bụ nwoke asị onye ji nke mana nwanne nwaanyị abịa na bọghị eyi ike ọ 1 million naira ọ na-enweta a na-akwụ ijuzi ya dịka ụgwọ ọnwa. O ji aga aha ga na abịa na Instagram abịa n'ime ọ na-eme anya ndị big boys. Onye a ka o ji emezi n'ụdị na ya bụ ọkacha ibe nke a abụghị mmadụ ikonye akpa n'ebe oge na-eru ụmụ ihe anyị na-agwa ndị be anyị na-agwa ụmụaka be anyị n'ebe a nke bụ eziokwu bụ na before now eche na nwa ya nwoke Jowizaza'S bụ nke ji ego eche na papa ya bụ na-agba nna Jowizaza'S ọ na-enyezi ndị ego
oge na-asị na nna ya atọrọzi ya na-ekwu na mụ na-ebirivu nọ nwa ya nwoke bụ ebe efe na-eme mana nke a nwanne nwaanyị zi ada ha nwaanyị firstborn pụtara na sị na ha ji FCMB 40 billion nkwa bankị ọzọ asịkwa eji ha mee billion ọ bụ most of the account adịgo frozen maka ụgwọ eji na anụ na nwoke a so tipịa ya anụ ọ sị na the boy rigidere ego nna ya wee sị ya nwoke achọ ya director wee na-akwụ ya 1 million every month o wee ka na-eje ego aka and ihe nwanne nwaanyị na-ebere akwa bụ biko nụ ndị ji ha anya ya na nna ha edebe that kind of money na onye nke akwụrụ 700 okwete amadị na enwere ike idebe 700 million na ọ ya agụ nwunye efe ihe nwanne nwaanyị na-ekwu so biko nụ unu na-afụgoro maka na amụta ofu amụtago nke a biko nụ ọ bụ na unu bụ ndị nta na nene ihe a mee nụ nwoke mmadụ ebere ọ na-afụ na ọhebe flap lulu ka na dịka ogbo ọgụ lulu mee nụ nwoke mmadụ ebere ọ bụ na nwa ya nwoke ebe na-eji ego chọba na nwa ya nwoke mana ewudekwana ọkwa Disemba na rie nwoke mmadụ biko nụ gbaghara nụ ma na-adata na ọ na-azụta nke ọjọọ nke a bụ nke ọjọọ ka azụtara maka na ahụ ebe asụmasụ dobere ọdụ ka ọnọdụ nwoke eji hodi moni ana nwa ya nwoke abụrụ ihe eche ka ọ bụ na Instagram ka ọ ji bụ big boy amụrụ ndị ntị maka nwanne nwaanyị si na audio money ka ọ na-edisplay onye ndị audio money na that is problem ọ bụ na onye nwa nọ na ya na-achọ audio money nke a bụ nna ya na-agadi nwoke no 72 years efiliri m ịma ebetika anyị na-anya anya ụzọ na-abụ ọ bụrụ na ya bụ nwata gbara bọyị nwee ọgụgụ isi nke bụ na ọ ma ntịsa biznes ọpịa ọzọ bụ na ọ bụrụ na ụdị ihe ada abịa na online na-ehicha ụmụ chen dị agha kpụrụ ụmụ agbọghọ buru moto ntana moto imo ya bụ ihe na-edoghị m anya ya bụ na nke a tinye n'ihe na nsogbu tinye ezinụlọ ya na nsogbu mezie ka onye na-amabụghị mbụ wee mara na Jowizaza abụghịkwa Jowizaza nke a na ha eme ihe na nwoke ejighịkwa nwoke anọpụtakwa adịghị ama maka ndị na-ekwuru na line na-eche ka eme ihe na kịta ikekwe maka ọ bụrụ na ọ nọ n'ụdị ọnọdụ ahụ ndị big boys ibie kwesịgo onye ego ka na-ekwa ka wetege na were 500 million tinye mmadụ ịtọ ga-atụta ya bụ ego do ihe na ife ị na-eche maka Jowizaza na ọ bụ na o nwere brain na ọ chọwa ịra o nwere brain wee rida nwanne nwaanyị wee si na oridago biznes fa o nwere brain a na-enye 1 million every month o ji hebe obido biznes ike enye ya oje na Instagram je post ịma na amụkọta nwa amụnye ofu onye enweghị odo bụrụ ị na-eche ihe create such atmosphere nke ọ bụ na onwe ụbụrụ mgbe ndị akpọrọ 700 ọchọgbu onye nwere ọchọgbu ụmụnne si bịa na ka akpa nkata ka isi eme ọ ka akweteghị ndị a so ụbụrụ ahụ nwanne nwaanyị na-ebere akwa nwanne nwaanyị na-ebe akwa maka na asị na he who wears the shoe nkịta bụ she who wears the heel no way it pinches nwanne nwaanyị marata na ihe a na-ekwute bụ na mebi n'isi nna ya ka elekọta akụ nna ya niile wee gbapụta nwoke mmadụ mana ihe aka anyị bụ na ha akaghị ekwe ka ọ bụrụ ya ọ na-asa foto ebe a maara na ụbụrụ ya adịchaghị ndị ahụ onye ya akpọ nwoke so n'anya na o nwere ka onye ka eji eje na Jowizaza na oji weta eji nọmba ya na akpọ ya isi weta so onye ya akpọ nwanne nwaanyị kwukwara mana ofu ihe dị n'ime ya bụ na ya ka onye kwuru egwu a wee sị atụrụ mụrụ ebune ọgba aka nwa chegodu na ọ bụrụ na nwoke a nwụọ na kịta chebugodu na ọ bụrụ na nwoke a nwụọ na ụdị etu a ga-esi mmazaa akụ nke fọrọ afọ ụdị etu a ga-esi kposaa ihe niile bụ asịje na ihe niile nwoke gbara mbọ na ọ naanị ọkwanye ya bụ uwe ezoke mgbe ụfọdụ onye ya ego ọ ma nyeghị ndị nwere akụ na uche ga-apịkwata ya bụ ego ọ bụghị ezinụlọ anyị na-ekwu ya n'ebe a na akụ na ụba adịkarị 1 or 2 generations na ezinụlọ ọbụla maka na inwe ego kịta ọ na-abụghị na ịzụrụ ya bụ ego azụ na-enwere etu isi chekwa anya bụ ego echekwa o nyere nsogbu ọ bụghị ezinụlọ ọbụla ka ị na-afụ ego ga-esi n'aka nna banye na nwa dịka etu Dangote nọ a sị na ọnkụl ya ma ejikwa nyere ya aka osi ebe ahụ wee panie e nwere ike kịta na anụ mgbe ị ga na-ene ka ya bụ akụ Dangote baa na aka ụmụ ya ifuru a ga-amụta ofu ekperime ga-abịa gasa ihe niile resi ndị ọcha ihe niile onye ọbụla apụọ na ọ na-abụghị ma ejiri n'oge wee zụkwata ndị ga-ama
etu esi ahazi ya bụ akụ and ada azụ ha site n'inye ha overdose nri akọnara nwa ụlọ akụkọ busu dị na be m bụ enwere ike oke gbafee like this ume etu a amaghị m ka ụjọ ka ọ na-ata oke ka ọ gịnị ọ bụrụ na a na-eme enyejuru afọ too much o rijuoro onwe ya afọ juru nwaanyị tụkọrọta ụkwụ ọ na-akata ọbịa hichaa gị n'ahụ uhicha gị ikunye n'oche like this ọfọ ha n'oche dị ihe na ọmagoro n'inu eji nara na-arahụrụ onwe ya ụra ihe ọ sọkwara oke ya na-eme ọ gbasagha dị ọ bụrụ oke nriju afọ eji ha agụụ azụ nwata mana agụụ nwere uru ọ na-aba n'ịzụ nwata maka ọ bụrụ na o wusa agha ị ga-amara ihe ebetikọpachi ọnọdụ n'anya na biko na ndị ịpịachi ọnọdụ ndị be anyị aka na ya ụmụaka ji nwoke biko ha na ya osi nwoke mmadụ n'aka ego ha na-eche atụrụ ụnụ afụna atụrụ mụrụ ebunu aka nwa ọmụtago nke ya onye eme ntụfu mana ndekwa na anya most problem like ihe na-ekete problem na-enwekwana ụmụaka ndị ji ego ike nwoke mmadụ efu onye kpalitara ezigbo ego emecha ụmụ anyị na-aha abụ mmadụ esiri nwoke n'aka sikwe n'aka maka ka esi azụ ụmụaka ọ bụrụ na like nwa nkịta a na-ekwu Jowizaza'S onye nwaanyị na-ekwu a na-enye 1 million naira na ome gịnịzi a na-enye a salary of 1 million naira every month ị na-azụ ya mgburi it's like ndị nna gị ji ego bụ ebe ibe multi-billionaire ebe billionaire nwa ga na-eje secondary school ibu ihe moto onwe na-eje akwụkwọ pocket money ya bụrụ ihe ka 300,000 nwa ahụ mechazie ebe university moto ọgba na secondary school ihe ebe university ego moto ọzọ kwema o jechazie na university pocket money ya esi from 200,000 ba 250 ọ ya about 500 akwema onye ahụ jecha university ahụ pụta moto je university ya na-agba ya ihe ego moto ọzọ kwe nwere idea igonye moto ọzọ sisi ndị chetara ọrụ even ịchọta ọrụ n'ọrụ company ọga ya buru Land Cruiser dị ọrụ nya nwere buru ati o nwere moto ya mama ha na mba o nwere moto obere dịka cyber truck ọsọ na dịka ihe ndị vulcanizer ndị wedaje ọrụ so o buru ya bịa ịmana so ọga ya pụta ọga ya na-atụ egwu na onye abụkọ erugwo ọ dịka onye enwe promotion o ruo n'ọfịs ya ụbụrụ ya dị empty because ihe ọ na-ebe ịkwọrọ ego ọ dị agba mbụ ka promote onye ọ dị agba mbụ ka ọ rụpụta ego ihe ọ gbana na nna ya na-enye ego zuru elu so sometimes ekeji ezu ụmụaka mere ụmụaka ka ha mara ife nna ha na-eme ka ọ mara dat na afụfụ ụdị ana imezina ka ọ dịra too comfortable ụfọdụ asị ụmụ na afọ anya tara na ụmụ ya ịwa taa bụ na ịta afọ ị na ebe nọ nwanne ya ji ekpekere ya nwe obere o kpekere ya ọfụ datara potential ya pụta and let me tell you na ndị na-ekpatara ezigbo ego let me bring it because analysis ifuru GUO ifuru young shall grow ifuru ekele dị chukwu fancha niile ka ha rụcha ma vulcanizer ma socha ma moto ma gogwero ma peace mass transit ọ na-ama conductor exactly ha rụchara ihe niile a ọ bụrụ ha wee seti ha wee kpatara this morning wee mara ihe eji ego eme wee mara dat na ịdọji onye agbụrụ nke adọji ya nke ọzọ na-esi ebute ego fuel mana ịmụta nwunye ya that kind of train na mama ihe ị na-eme na people like nke onye ọcha Steve Jobs bụ anọfa ka ọ bụ onye nyere enu ọ drop out wee na-eche ka ịga n'ụwa ya eje Microsoft Bill Gates drop out from college wee na-akpọ na garage wee na-eche ka ịnya n'ụwa ya eje wee bido pịba ọ bụrụ na papa ha dobere fe ego fire buru o mere one man Buffen Warren onye Amerịka Buffen Warren ka nyere nwa ya ọ dịka 20,000 ọ gịnị ya bụ ije zoba ndụ asị bụ gịnị bụ ọ sị ya ji bido bụ $20 ka ji bido biznes ọ sị na 20,000 na ọ bụ na o richaa ya eje chọọ ọrụ ma ọ bịa na kọmpanị nye ọrụ ọ na-adọta ọdasị arụ asa ka reason ọ sị na ka obere ya wee dị nwa na ọ bara mgbe nwọchi bilionia ihe apụrụ dị swet ọ dị useless maka ịma na ndị ọcha ọ gbasagha dị ha nke nwa m ga-eketa ihe asị enwere ike keri ekenye anụ na nkịta yes nkịta ma ọ fụ hos ma ọ bụ enye nwaanyị ọfụrụ n'ụzọ ọ laikere were akụ ka erie so ihe na-eche igwe wedat na at times ihe na-akọsị ya bụ the kind of training a na-enye ndị a most of you na-eme ọ dịka
ike ịnụ ha na nwaanyị ozugbo igo ofu moto go ihe ka n'ọkwa nwunye ọgaranya na onye na-azụkwu n'ilo nwanne ego ahụ gwụ nwaanyị ahụ aka iji bido ha akwụsị kifu moto ahụ ihe na-ego ya ọ bụrụ na eji mmadụ gwa ọgwụ ego nwunye ga akpọrọ gị je gosi gị onye ya ejigwo n'ihe kwefuru ịga n'ihe na-eweta ya ọnwa gị aka iji wee se marụ ife ụbụrụ gị rụbọ ọrụ mmadụ na there are certain things ịma na-eme because na iwọchi ya most times nwoke nwụọ nwoke ịma na oji ego ọnwụọ iche ma na oji ego na anyị na nwunye nwere ike a na-enicha nwoke na ana o je golo agba moto galara ezigbo ọnụ kwapụ ebe ha bi kwaje ebe ọzọ na ịfụzie ihe ọkpọzie pọnk onye ọkpụchazi isi akpụchazi ese ribezie ego ahịa niile maka na ọ ya ụdị ego a dị mana nwoke na-azụ ya azụ ana nwoke a nwere ike ọgwa gị moto ọ na-agba o nwere ka ọ bụ na ihe na-agba bụ Mercedes anyụ kpara ya bụ chifon otu ọkpọ ndị ya rakwarị ya aka ya mụ na odobere ezigbo ego kwachi onwe ya ndị ntọ adachukwu mba nụnụ ndị ahụ onye ntọ ofere onye ntọ aka biko hepụ nkwa moto asị araba ukwu ego ebe ahụ ọ kwụrụ ndị ntọ ọzọ biko na hepụ nkwa moto na moto egwe ha start so ọ gwara m fensị aka eji wezuo ụmụaka ka na-eme ha nzufu a na-emekịta ihe a na-emenụ anyị ka na-ekwu nke a na-emekịta ife ya emekwana ihe ụkarịrị maka na generation a nwatakịrị dị 18 years asị na ọ nọ na-apị ife ọpịpị wepụta ego nna ya wee na-eri ya ụchukwu unu na-eri o ịjọzi nwe gị ihe ọ na-eme asị na na-apị ife ọpịpị fọrọ asị nọ na forest nwanne nọ kripto ya pụta from forest apụtara from kripto ahụ ya gwa nke bụ eziokwu maka na ọ ga-elu mgbe ego ụmụazị ebe ha na-eti aka ebute ihe unuche na ego ka ọ bụ mgbe ọ ya ebido nwa gị ata afụfụ ya maka na o nwere ike olegogbu mbụ nwunye lee nke nwa ya maka ihe niile na ha na-eji bụ ego dị in future ka ha ji atrak ya ọgwụ ego abụrụ nke onye ọzọ ya generation ka na-eje emebisi biko nụ saa n'anya ndị be anyị kenekwe m ụnụ ọ dị mma ịma na a na-ekwu okwu ịzụ ụmụaka ihe ha ji na-emekwa n'ihe bụ ka ị ghara iweta ọbara mgbali elu ọnwụ ike na ọnwụ ụchọ na ọdịnihu maka na agbaghị ụdị ego ọbụla iji ofu onye ga-apụta tipịa ya mazaa the money gawara onwe ya gwa mmepụ na akwụkwọ nsọ siri nye ya nke papa ya ji ezigbo ego osisi nye ya nke ewee nye ya nke wee pụọ rachakọ the whole thing n'afọ one ama m gorogboro 5 years ọ rachakọ the money na-achịta azụ ọ dịka akụkọ a kọrọ nwunye nwoke na-emebu 419 chiri mgbe ahụ n'afọ early 90s si nwoke na-asị etu ego na ego ga-eju ọnụ one day wee pụta wee nye 1 million naira ka o wee mgbe ahụ 1 million naira ịma na 20 naira bụ ihe na akpa ka egbu ya wee gawa ahịa gawa idumọta si ya gaa rie ego a rijuo afọ tata ka ya marụ nọ ego ya tụrụ n'anya nwaanyị ruo ebe ahụ mechaa bata si ya biko onye a nọ n'ebe ahụ na-akwụfọdụ ụgwọ ya bụ na 1 million a gwụrụ n'ụzọ ewetakwa ụgwọ 150,000 ebunatara ya bụ akwa niile egoro mgbe ahụ ofu bụ na ọ bụzi saizi nke ịbụ ọ bụ na ọ ghọọ na out of fashion maka na ndị Dubai nọ na-arụpụta ihe ya bụ na ogbeneta ha ka o zuo oke ogbeneta ha ka emekata nkịta isi na imeri mekarịcha onye ka ịbụ ịmakwa mgbe eze ego na-ewu ịma ihe ha ji ego mee mgbe ahụ ya bụ biko n'ihe a na-ekwu bụ zụọ ụmụaka ofu enyi m nwoke ogboja ndị Igbo ka anyị na-ekwu mbọsị a ọ na-asị na nwunye nwoke na-aga amụ kapịnta emechi ha na skuul nwoke ha dị afọ 10 na ụma emechie skuul ọ ga mụwa kapịnta o weru ka emechiri kịta ya nọ kịta nwa m nwaanyị nwa ikpeazụ m na-amụ ọrụ ịkwa akwa ụtụtụ onye ọbụla etu esi agụ ya na ọ bụrụ na 5 na mgbe ụfọdụ ịfụ ebe ndị big man na-azọ asịghị na 5 naira bụ gị tinyere m ya ị na-ekwu n'ebe ụmụaka nọ na-abanye so biko kpọnata ụmụaka gị nso durie gaa n'ụzọ ahụ that rough road iji gaa kpata ya bụ ego biko emekata si na ị ga-egbochi ụmụaka ka ha ghara ịgata afụfụ ụfọdụ bụ asị na atịnyere ha service NYSC na atịnyere ha n'ime obodo aga mee bribe ka e wee wepụta ha tinye ha na Chevron ka e wee wepụta ọkwụfụrụ ndị a niile anyị nwa bụ ndị na-eji nwaanyị na-eme ihe na ụmụ ha ga-agbara ụmụaka anyị bọị etu a ka ọ dị n'uche anyị kwe ya ọnụ bụ na-adịa biko ndị be anyị
onye ọbụla tụọ onwe ya ọfụma ka ọ sị na m ịzụ nwa ịzụjọ ha anya a na ịzụ nwaanyị ịzụjọ ha anya na anyị bụ nwoke ka ọ na-eti n'isi mana mgbe ahụ ị na-ebe kpaa mmadụ egheghe ọnụ Wumba ama na ị na-azụkarị m bikọs na uche gị ụdị ya mmanụ kpaa ana ya na kpaa be m kpaa ya afọ obodo nwoke pụta n'ukwu ire ka anyị jee kuru ụtaba mgbede ṅụrụ nkwụrụ anụ ezi enweghị na gwa gị oge a onwe ụtaba na ntụ ọ fọrọ m obere ebido mgbaba mkpọ akịta ego m agwụ ime ya mgbe ahụ gbasaghị breki ọkwọrọ ya maka mgbe m pere mpe m ga-emetụ ụtaba mba mgbe ahụ ịkpọ ya ụtaba imi na ya bụ hapụ ruo mgbe ahụ a ga-ama ihe anyị ga-eji ma ọgaranya asị ndị karịa kama ọ bụrụ anụ agwọrọ agwọ na ohere wee na Chineke okịta ka utu ose na mmanụ mụ na ya eruo na-eke ọtọ gagoro anụ nkịta mba mụ ha mata anụ nkịta ya nata bụ ụmụ bushmeat na ndị nke maka anụ ezi ị na-atakwa anụ ezi na ka a na-ekwu ọzọ ndị bara ekene m ụnụ hapụ na-ekwetike na ọ na-agọ